Ọ bụ oge obi aṅụrị na imejupụta ihe dịka ndị afọ nke 12 nakwa afọ 9 nke ụmụ akwụkwọ Jose Maria Academy Awka Class of 2024 merubere mmemme graduation maka ndị agba nke ikpeazụ na senior nakwa junior secondary n'otu n'otu. Ya bụ mmemme were ọnọdụ n'oge ya bụ Academy n'Awka ma bụrụ nke dọtara ụmụ akwụkwọ, ndị nkụzi, ndị nne na nna, ndị enyi, ndị na-echere ha ezi echiche, ebe obere Maazị Miguel Nnadumaka bụ nwata akwụkwọ kachasị wee mbe nke ọma na ndị afọ nke 12, Alexander Nebolisa kachasị wee mbe ọfụma na ndị afọ 10 maka senior category, ebe Adaobi Ugokwe nke afọ 7 bụ onye bụ ọkacha mma maka junior category. Ya bụ mmemme bụkwa nke a nọrọ na ya wee nye asambodo maka ndị gụchara akwụkwọ, award bụkwa abụ, nyekwa ihe onyinye dịgasị iche iche, gbaa egwu nakwa ejije nakwa ihe mmemme ndị ọzọ. Queen Anịgbọgụ bụ onye nta akụkọ anyị gara sonyere ha wee kọrọ anyị ka o si gaa. N'okwu ekele ya, onye ji ọkwa direktọ na onye wulitekwara ụlọ akwụkwọ ahụ bụ Oriakụ Nkechi Ọnọniba kwuru na obi jupụtara na aṅụrị na ndị niile ahụ gụsịgoro akwụkwọ n'ụlọ akwụkwọ Jose Maria, ebe a kụziri ha ihe pụrụ iche nke ọ sị na ọ ga-adịgide na ndụ ha. Ọ gwakwara ha dịka ha na-aga njem n'agbanyeghị ihe ịma aka n'iru na-echere ha, ha chetakwa na ha pụrụ imenwu ihe niile ha tinyere obi ha na ya, ma ọ bụ na ha kwenye n'onwe ha, kwenyekwa n'ike onwe ha, ghara iwepụ anya na ebumnuche ha. N'okwu ya kwa, onye isi ụlọ akwụkwọ ahụ bụ Oriakụ Chinelo Ikechukwu James kwuru na obi jupụtara n'ọṅụ dịka ụmụ akwụkwọ ahụ na-agụsị akwụkwọ n'ụlọ akwụkwọ Jose Maria, wee gwakwa ha ka ha cheta ihe niile a kụziri ha n'ụlọ akwụkwọ ahụ, gbaa mbọ fụ na ha na-etinye ya n'ọrụ dịka ha na-aba na-agba ọzọ nke ndụ ha. Onye nọkwa n'isi oche mmemme ahụ bụ Maazị Kelechi Ihe Kọrọ Mmadụ kelere Chineke na aka o nyere ụmụ ha wee gụsị akwụkwọ, kelekwa ndị nne na nna ndị gbakwara mbọ pụrụ iche ịzụlite ụmụaka ha n'ogogo ahụ n'ịgụ akwụkwọ. N'okwu ya, otu n'ime ndị ahụ gụsịrị akwụkwọ bụkwara onye nke mere nke ọma karịa ndị ọzọ bụ Miguel Nnadumaka kelere nne na nna ha, kelekwa ndị kụziri ha ihe, wee kelekwa ndị otu ya, wee kọwaa na ịgụ akwụkwọ bụ otu ihe mmadụ nwee ike iji wee gbanwee ọnọdụ ya n'ụwa. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu, Oriakụ Chibụzọ Nnadumaka kwuru na obi jupụtara ya n'ọṅụ kachasị n'ebe nwa ya nọ nke mere nke ọma, wee kwuo na ịzụ ụmụaka bụ ihe mmadụ kwesịrị itinye uchu n'ime ya ka o wee nwee ike wee bara ya uru. Queen Anịgbọgụ, akụkọ ụwa ABS.